Unu apụtakwa ụra? Tata Culture and Value TV abịago. Ama m na unu mere ọfụma ebe ọ na unu nọ. Ndị na-azụ afịa, ama na unu na-azụ ọfụma. Ndị na-arụkwa n'ọrụ oyibo, ama na unu na-arụ. Ụmụ akwụkwọ, ama na unu na-agụ, jisinụ ike. Ndị ntorobịa, Chukwu ya agba anyị ume. Culture and Value TV abịagokwa ọzọ n'ụbọchị nke tata ka ọ kọwaa ife gbasara inu Igbo ma tụkwaa ụfọdụ inu Igbo nke one ma one ga-enyere anyị aka n'ụbọchị tata. Culture and Value TV kwanụ nke na-akwalite ife gbasara inu Igbo, inu Igbo na omenala Igbo. Onye nje na-emekwa na-akọwa inu Igbo onwe a bụ ka ndị Igbo malụ inu Igbo, maka na ọ inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Maka onye na-amalụ inu, ụbọchị ife buru ibu debata na meeting ụmụnna gị, ebe ndị ụmụnna gị na-eme nzukọ, onwe inu aya ga-atụọ ya amara ife ekwu, ewuru ofeke. Maka na onwe inu aya ga-atụọ na nzukọ ụmụnna nke obodo gị, ya aghọtara ife ekwu, ghara ịwụ ofeke. Maka ya ndị Igbo ji wee sị na ofeke amaghị mgbe eke nkụ ụkwa. Ofeke amaghị mgbe eke nkụ ụkwa. Ndị Igbo sịkwa na onye atụrụ inu kọwalụ ya mata amata na ego eji n'ụlọ ya na-ana iyi. Ka m kwukwu ya ọzọ, onye atụrụ inu kọwalụ mata amata na ego eji n'ụlọ ya na-ana iyi. Ngwa, gezianụ ntị ka unu nụrụ inu one ma one nke mma atụ kịta. Ọ na-abụ apịadakọrọ mbe na ewu, otu onye enwere iru, onye nke ọzọ enwere ọghọm. Apịadakọrọ mbe na ewu, otu onye enwere iru, onye nke ọzọ enwere ọghọm. Ndị Igbo na-asịkwa na enyi na-azọ ana na-emina, ọ dị mbe ka agbaa na mmiri. Mgbe mbe zọziri ọfụ na ana esika. Enyi na-azọ ana na-emina, ọ dị mbe ka agbaa na mmiri. Mgbe mbe zọziri ọfụ na ana esika. Ọkwa ịma ndị Igbo kwukwa okwu ọzọ wee sị anụ a na-akpọ atanị si nwunye ya bịakwa bọọ ya ego mgbe anya ka dị odo, ka ọ ghara ịwụ mgbe a gbaziri egwu mkpọrịpụ anya ọ ya ama ọzọ. Atanị si nwunye bọọ ya ego mgbe anya ka dị odo, maka ebido egwu mkpọrọpụ anya aya ama ọzọ ya. Ndị Igbo na-ekwukwa okwu ọzọ gbasara atanị afọ, sịkwa na atanị kwado nsapụ ọmụwa oke oke. Atanị kwado nsapụ ọmụwa oke oke. Igbo na-ekwukwa sị obodo Ogumagana bụ okorobịa mmụọ, kedu otu okenye dị ebe ahụ ya adị? Obodo Ogumagana bụ okorobịa mmụọ, kedu otu okenye nọ ebe ahụ ya adị? Ama na inu one ma one ntụ ya aghọta ya. Emechaa anyị ga na-enye nkọwa dị na ya, mana anyị chọrọ ka anyị tụọ anya, atụ anya ka ị malụgodi ya. Mgbe oge rụziri, anyị enyebe nkọwa dị na ya. Maka atachaa akwụ akapịghị ọnụ, akapịa ọnụ ịma na mbupụ eruo. Atachaa akwụ akapịa ọnụ ịma na mbupụ eruo. Ka ọ dịkwa n'ụbọchị nkwọ, ka ma na ụmụ ọkpọ ya agwọta akpụ anyị ya ata. Ngwanụ, ka emesịanụ. Udo dịkwara unu. Isi na ike, ụmụ Igbo, na-agbanụ mbọ ma marụkwa omenala Igbo, tụkwa inu Igbo. Inu Igbo bụkwa mmanụ eji eri okwu ya ka anyị ka nne na nna anyị ha ji wee biri wee were nwee amamife. Onye na-amalụ inu, amamife na-agbakwara ya ọsọ. Onye malụ inu, amamife adịrị ya. Ka emesịanụ.